Afternoon. Young boy, Beba. Abiaburum the other day, but Ibuturum. Ebra Megane. Abiabum the other day, but Ibuturum because I am running Jibutuogi. a team aqua that day, we see more the semanata, it's in a maqua. Come on, I'll let me back up on social media. The way for Nana, I get below to get last. Okay, sir. Madam, Ibore Moge, here, my block. I'm not talking to you. Ibore Moge, here, block you. Lara ma so off ma. Asinge to na so. Onya afọ mmiri o. Nsige to na so. Onya afọ mmiri o pam. Nsige to na so Chineke agbaga ọkụ. Ti yiri Deborah no na Bible. Ibranga bebe. Go back Chineke agbaga ọkụ wa bingo. Am I here will go back and turn back? Whatever verse bia. Ya side that. Look at. Ikege yichi oche wheelchair. Branga takoshire meza. All the kitchen I'm egwu with you here. Sorry. All the come on, turn that in. One bingo round. Like hot chaga purple. Oh, the mad where the Nantakro cabin biscuit at Etagidre, Yachega mana school, iji way odika. Unyeri. Get me do it like this. Welcome. Emma. It up for 28. It is 28. Whatever for now, then I can get. The way for now, who went to an issue. Bokishe Zegi. Ahage. Gomonya. Obiora. Gomobiora, come on here, Gabana social media. Nine. Yes. Ngadiru. The way for now of money who go ma. You want your bear? I'm more Enugu. Ebe Enugu. I'm more Ogu. Ebe Nogu. Mako. Ebe na Mako. Agunese. Eba la Rambo. Mbao. Mpaga na mmaga ha nwona ka ha dendo. Mpama awona mam ka dende. Cha, ndonna. Gini gburu mpaga? Odoso di na anwụ. Mpaga di na anwụ. Ọnwụ family, ọnwụ ancestors so piburu nna. Ala betete. Ụmụnne ga dị ole? Adị 5. Enwere nke onye goof. Mba. Mmaga ọlụgharịrị di. Mba. Akwụkwọ oji adụ unu. Mba. Ị na-aṅụ shisha? Mba. Gịnị ka ị na-arụ? I'm skin therapist. Na gịnị? Skin therapist, like I na for my skin. Eleke wa skin therapist. Ịma ihe na nwa aha n'Igbo. I na-eleta maka ahụ, like akpụkpọ ahụ mmadụ. Then gị bịa ngagwa m skin therapist. He wo nwa aha n'Igbo nwa bingo. Ịchawala pọpụlụ ebira nga bịa gwa m ewo skin therapist. Sorry. Ike abụọ bịa dị ka gị ịghọla widow overnight gị na-enwetabe di. Ndị widow la ishigela. Single mother la ishigela.
onye riri branga agwa ma iwe ken therapist wepụta kamera ahụ n'ihu ọsọ wepaka na ntị atala ahụ gị n'ime moto mbụ Mba. adịla ahụ abụọ taa gị mbụ Mba, abụ m virgin. ịma ahụ nwoke Mba. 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 Ikisele nwoke mbụ kama ahụ ị na-amahụ nwoke nwụrụ ụta ahụ si emeghe gị Sometimes. Ọ ya na-eme m tinene tanama. Nwa agbọghọbịa ọtọ ya meghe ya tinene tanana kama ahụ meghe gị tinene tanana ịtala na ya Mba. enwebe otu isi ma atentị ịtapụ ya imele nwaanyị na nwaanyị mbụ Mba. ịmịala nwoke ọnụ mbụ Mba. ịmanyere ya echi Eye. ị gara ụlọ akwụkwọ mahadum gịnị ka ị gụrụ Agara m ụlọ akwụkwọ na Benue steeti. elee ụlọ akwụkwọ ị gara na Benue Benue State University. gịnị ka ị gụrụ Hospitality management. gịnị bụ hospitality management Ndị na-afụ maka hotels. define yara m hospitality management ịwa ọchịchị kwa izu ole ike ịwa ọchịchị mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch it higher get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Check out. Jaga taku shares in a map talking ga. Each and the NMT center. But I got Mpuoka can at church. Mapping go round. Good evening, sir. Come on, keep your ekele to yourself. Keep your ekele to yourself. I'm not going to yoga wound or someone eating them child. I'm a record the Pekka Sataga on a life for Olen. I'm a pregnant to get swim. My bingo. CJ Dalo. Oh, yeah. Okay, man, how I'm going to go on social media and then get a little bit of Yes, sir. we for now, and I gave you a lot of Ramaso. Okay. Nine. Oh, yeah, one nag. I'm not going to get to grand nine. Sorry, sir. I'm not going to get to grand nine. I saw nine. Sorry. More one nine. Oh, the car hard egg. Oh, the kid, I'm no. Come no wagon nine. No, chile cabagok. Bring up nag. One bingo. Is that full? I'm doing 22. It is 22. Yes, sir. You know, Yebi. I'm my roommate. You're not your roommate. Now, which school? Taraba State University. You know, Kegwa. Nursing science. Nursing science. What is nurse? What is nursing science? Nurse is nurse now. Nurse is nurse. What is nursing science? A nurse is a person that takes care of a patient. A person that takes care of the patient. Yes, sir. Person that takes care of the patient, the nurse. Or definition, yeah? A nurse. A new customer just messaged Is you. a person. Reply now. It's different from nursing science. What is nursing science? Nursing science is the is the study of nursing.
Oya kugara go no sa. Customer just messaged you on TikTok. Reply now. Oh, one name. One ga wonya. My brother. How many years kin on now nursing science ah? Oh, my 100 level. 100 level. Yes, sir. Before get by nursing science am I okay? No. E matala okay. Not yet. E mata be okay. Ike ka meshi. Yes, sir. Focus on a school na gaga. Cause I go wish book course. I want to have to like bre batla on internet. E polana, e church here remove you here. E polana na inwe loto. E ba enwe wala ache, hu wan soge. Inwe mind, bia gbago tenga besem e we no e go no science. O de no ni tole. That your brother man want to make action e ga no school. O te kpakoro onwe go onu mara na enwe ke metubega aka kemgbe pụtụrụwa. Focus on that thing ge ba third level or fourth level. Pranga beta kushize. Akufu hu oto na mmiri oto ge gbama na gbapụta ọbara na ahụ ezu oge ike. Ahụ ezu oge ike. Egwuwa gị ikpu pinjant ga na gwuwa gị pijot ikpu na ge no ge land is all right. Me go lakwa na nursing science. Sahi mege na amage definition ya. Get out of this place. Get out of this place. Go down. Good afternoon. The level voice you put on Kilebon before. my name. Yes, Sibia. Then the level you bia Kilem get poignes on your phone. Buy your phone. Oh, your phone now. On my TikTok e mo prête. Mba. I thought that e dia fole. Adam 28. Ask him I told that touch from you if you are not ready for this interview go down. Okay, sir. Sorry. Bupu table ahụ gide we camera na la pilere mo toke la mazo. Akwe mani ha wala mre ba ga bala social media ni dem ka diru. Nga diru me wa interview. Esegene. Akwe mani ha wala mre ba ga bala social media ni dem ga diru me wa interview. Isum the camera. The way camera ho straight again la mazo ma ho of man. Tonwa. Akoko. Where the verse bia? Le wanya front. And when a napkin e. And when a napkin e unique. Let he take it to your wallet to move. That would happen me here. La tebe mba no noise na ebe no. Okay. Egwu ahụ na akodi ase amatu egwu ahụ. But you. Bob, I will bring you down here. If you're not ready, I'll bring you down now. Sorry, sir. Gele ke na no. Na run a laboratory, medical lab. E dey afole. Adam 27. Banyo phone na here gbere on the other side. Banyo that phone. Off it now. It's off. Off fire now. Mo ya my put here. You're not ready to get back to them here. I say off it. Off for Lamia. Boni itro your side. Gebia panga dem na mamoka. Boni itro your side. Gebia nga moka. Sorry, sir. Baby should not watch him. Imo State. Ebe
Ebe ka ị na-arụ? Na medical lab, Virgin Medical Lab. Iwe onye ebe? Ụmụ onye mba nọ, isi ala mba nọ. Ebe n'isi ala mba nọ. Amozari. Ebe na Amosai. Ụmụ dim ọhịa. Ebe na ụmụ dim ahịa. Ụmụ Ezeala. Mpa gị na mma gị ọ dị ndụ? Ee. Ụmụnne gị ọ dị ole? Adị 3. Ọgụ nwa wada? Ee. Ị gbaala ara mbụ? Mba. Kom, akwe mana isi gị yiri ụkwụ nnama. Akwe mana isi gị yiri ọkpa nnama. Ị bịara nga bịa takoshi gị eze. Wepụ aka n'ọnụ gị, wepụ aka n'ọnụ gị. Ndo. Ite onye awara isi ya awa. Bịara nga bịa takoshiri m eze. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ọ kịrị mgbawa ike ọ dị gị? Mba. Mpaga onye goof. Enwere onye mkpụrụ mmiri nọ n'ụlọ unu? Mba. Onwe. Ị ga-ata arụ? Mba. Olo. Paịlụ ọ dị gị? Mba. Gwa m ihe mere na iji chọrọ ịlụ di ugbu a. Onwe ha because etorola m. Ebe ịba na itorole, ele ụdị nwoke ị chọrọ ka ọ bata na ndụ gị? Nwoke dị nwere sense. Nwoke nwere sens. Ele ụdị sens ọwụ? Obi umeala. Ele ụdị sens ọwụ? Gị nwa yiri nkụta akpọghị arọtụwaịla. Nọrọ ịtụwa aka gị ahụ n'ala. Bịara nga atakoshi gị eze. Tekpara isi nkịta akpọghị arọtụwaịla. Nwoke nwere sens. Ele ụdị sens ọwụ? Ele ụdị sens ọwụ? Chineke agba gị ọkụ.